Igbo mụrụ nze m ọzọ ekelekwa m n'ụbọchị nke taata. Ịma na onye ọbụla dị distracted na one or two na-akpọtụ n'asị na a na-ese okwu, mana to me enwere okwu a na-ese between Zion ministry na adoration. Ya bụ ekwensu chọrọ ibute ọgbaghara, mana wo be tied to that person ekwensu ya na-achọ use ka we put ọgbaghara in the body of Christ, whether you being who onye ọbụla ọsọkwa gị bụrụ. So ihe ọbụla m chọrọ ikwu n'ụbọchị nke taata ya bụ gịnị? News na-efegharị n'efere mba ụwa today. Using a fellow today shows that Okongwu Dibia was arrested. Yes. Unumano na agba ọsọ before. Ọgbala ọsọ gbagacha maga na je Ijebu-Ode, jechazia Ondo na-eje Benin na-ebu ọgwụ ndị Benin. Omona satellite on him. So according to reports, so many reports like the ones on na ebe anụ mgbe njiwe mmiri na ukwu the serious mgbe what this guy posted on Instagram, Stanley on top posted on Instagram. Mwese nyabu ihe obulukwe n'eziokwu. Mwese kama beti on by then another video we surface here online. So bikono kunene this video asim kunu walunwayo megi na go chanti uno ofuma kunu no case we me nyabo wawo Okongwu Dibia arrested today n'Awka Mgbolande. And the man na asi na oje ogbogalichago ọsọ ozugbo na anata aka wee nwuchie ya kacham. In this video kodukwa na mgbe ọzọ ndị bye. By the way, kedu the principle of the opera, I do the science. Obulo onye na-apapara, ọkpọtazi ọgwụ ego, then ọgwụ arụ mmadụ bara, ọ na-alị ya 1 million instead of how? I'm just trying to understand. We must create the new. But if you now, if I be ife okulu onyahambo Soludo before hebu Okongwu Dibia, for you to know. Na chondi canvassers ndị na promote ndị dibia na agwọ ọgwụ ego and ndị dibia na alọ mmadụ 121212 mgbagezie ntị ịma na okwu m anaghị atụ n'aja maka gịnị ana m enwe right information from right source. Okongwu Dibia has been arrested dono. And currently now, ọ bụrụ na ibu dibia ọ na-agba n'ihu akwụkwọ ma ọ bụ na o nwere ife ngine na-abụkwu dị na by recording ọ ife dị aṅa my brother gbawakwa ọsọ oles na ebe ọ dị by Anambra State. Ọ bụrụ na ibu dibia nọ n'Enugu, Ebonyi, Delta, other places, at working a phone, know how to answer call. Emma, why? They would like to get information from him. And they want to come with Dibia now. We can appear any fake way for Diego or Peono, Gamaro. Even now, this is my video now. How can they play now? Yes. Every of my video, no kafa. Man can't make it and watch it now. They are watching it as well. Man, even time go at boy police now watch my video. Malaysia Kwima, why? I don't know chono. By God, the lemma, imezi huko. If I'm go de internet AI. Okongwu Dibia now has been arrested. Ebulu Dibia. Owebu no na bagini ihu akwụkwọ. Or not working a phone, or not be fed the a secret. My brother was Wapo for now. God you go do ye. Oh, a video melon ya, Mbalon Wesse. Na government na bia. No nyo na nyeti lo kumo na bie. E bomb na enwere investment. Na game me arrest. If I have a revolution. Okongwu Dibia arrest. The same gang ka Okongwu Dibia. We palo Okongwu Dibia. And ono ma Soludo enweghị obi mmadụ. Ema ka ya enweghị obi mmadụ. Onye ọbụla ha ji. Ha ga-eme eji menye aja. Eji akwa ọkụkọ. Bụ onye Okongwu Dibia na-agba video. Eji eke hiti. The same person on a video mbo Okongwu Dibia. And they manage kwa onye eze Jesus
onye nke bụ nwanne Okongwu Dibia, and there are some secret a ga-achọ ka amata n'aka Okongwu Dibia gbasara gịnị onye eze Jizọs a ga-eji wee nele onye eze, because now onye eze na-ekwuola na adịghị guilty. Akpọzi Okongwu Dibia apụ kịta na-edewe separate somewhere na-akụ ife si na okwu eziokwu maka onye eze Jizọs ahapụ ya ọnaba ihe a game the police apụ na-etinye na one room segarat na ikwuo na onye a ihe ọ na-eme mbụ onye a na-aka ịnaba ọtọpe ọnụ ya kwuo ma nke ochie ma nke ọfụ ma why since ọ bụ mmadụ ojebe police among the reason Okongwu eruo na ịpụ na Anambra State jee ebe ọzọ. I could remember mgbe ọsọ m jee park Okongwu na ị ga-enye 1 million naira ka ị bịa China use your talent na-agba ndị mmadụ n'ihu akwụkwọ ka ị na-enweta ego ọjụ. Ọ pụọ na nke Dibia Okeke ọgba ya vidio, Dibia Okori ọgba ya vidio, eze nwaanyị nke ọgba ya vidio. Please rotakwọlụ yo na Wagaji na Okongwu Dibia rụkọrọ ọrụ together with ya na ndo, mana Wagaji na-apụla Asaba from there na ọ na-emeta ahụ na-abata, mana obi bero every Dibia now ma ya na ndo ma nke Aguleri iyi Aguleri ma ndị nke ọzọ n'ofu n'ofu ụnụ ka a na-achọ. Yes, nke a na-anwụrụ Okongwu ọkwa ụnụ ka a na-achọ. Onye ọbụla achọkwa wee nya Ọgajik nwụta n'ọfịa ịma why ekwuru m ya ekwu. Soludo ma ife ọ na-achọ ana ife afọ ọ na-achọ ọ ga-enweta ya. Mụọ bụ ezi ikwu abụ mmele nsị, onye na-achụ m ga-ada, onye na-achụ ga-ada ịma why uche m dị ya. Mma na ga-esi esi wee hụ ahụ ana m achụ mmadụ anọ m n'eziokwu na fact, ana m epromote Dibia, ana m ekwu injustice a na-eme ndị Igbo. So ọ bụrụ na ị nọ tato wee bụrụ na Okongwu Dibia na-agba gị n'iru akwụkwọ wee jide your call gbafukwa na because na ndị udo gachi na-abịakwa be gị before Sunday ọ ga-adị egwu.